Igbo ndị ọma na-ege ntị ya dịkwara na mma. Onye nna n'ụlọ ya taa bụ Maazị Okorochukwu Moses and onye mana ya na ebe a taa. Aha m bụ Maazị Egwu Ikenna Emmanuel, onye isi ụlọ ọrụ Salem TV. N'atụfughị oge ihe a na-achọ ileba anya na ụbọchị taa bụ ihe gbasara nkewa alụmdi na nwunye nke nọ n'ụbọchị nke taa. N'atụfughị oge ka anyị kpọbata Maazị Egwu Ikenna ka ọ gwa anyị ihe ọ chere na-ebute na-akpata alụmdi na nwunye ikewa n'ụbọchị nke taa. Maazị Egwu, ka ihe ị chere na-ebute nkewa alụmdi na nwunye n'ụbọchị nke taa? Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. N'ezie mụ na onwe m alụbeghị nwanyị, mana asị uche onye adịghị njọ. Ịga n'iru mụnwa ikwu ihe na-ebute nkewa alụmdi na nwunye. Enwere ọtụtụ ihe ndị na-ebute nkewa na alụmdi na nwunye, mana m ga-ekwu ofu ma ọ bụ abụọ ihe ndị nke m chere na-akpata ya bụ nkewa na alụmdi na nwunye. Ile anya n'obodo anyị taa, ị ga-afụ na nkewa na alụmdi na nwunye akarịala, mana ile anya na ọtụtụ ụmụ okorobịa ma ọ bụ ụmụ agbọghọbịa ndị nke pụtarala na sị na ha agba alụkwaghịm. Ụfọdụ ihe na-ebute ụfọdụ nkewa na alụmdi na nwunye bụ mgbe nwoke ma ọ bụ nwaanyị bidoro gbawa n'iro. N'ihi na gị ile anya na ya bụ ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ndị nke agbara ọhụrụ a na-emezi ụfọdụ ga-alụ nwaanyị ma ọ bụ ụfọdụ ga-alụ di, ha kakwa na-agba n'iro. Ihe jọgburu onwe ya, n'ihi na ha abụghị ihe eji mara anyị n'ala Igbo. Mana ya bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị nke agbara ọhụrụ a emeela ya bụ ife ya eyiza ka ọ bụ omenala, mana ya abụghị ihe eji mara anyị. Ya bụ nwoke maọbụ nwaanyị na-agbazi n'iro, ofu onye n'ime ha, ka m sị na ya bụ ọ bụ nwoke gbaga n'iro, nke nwaanyị afụzia ya tupu ị mara ihe na-eme, nke nwaanyị asị na ọ lụgaghị, maọbụ nke nwaanyị nwere ike na-agba n'iro, ya bụ nke nwoke ahụ chọpụta na nwunye ya na-agba n'iro, nke nwoke asịzi na ọ lụgaghị. Ada enwere otu ya bụ ife na-esi adị mwute na ịlụrụ nwaanyị dewe n'ụlọ, maọbụ nwaanyị lụrụ di, ya bụ di maọbụ ya bụ nwunye ya a na-agba n'iro. Ya bụ okwu o siri ezigbo ike, n'ihi na ka abụghị ihe a na-asị ka a mara otu a ga-esi eme ya ka ọ dị mma. Ọ bụghị ha na-abịa kpọwa ikwu na ibe, ọhịa di na nwunye ga-eji aka kpebiere ha, mana mgbe ụfọdụ nwere ike gbatakwa ịbịa kpọwa ikwu na ibe ka ikwu na ibe nyere aka wee dozie ya bụ okwu. Ụfọdụ ụmụ nwaanyị ndị nke pụtarakwa na ikuku wee kwuo, gịle anya afọ abụọ gara aga enwere ọtụtụ ndị celebrity ndị na-eme ihe onyonyo ndị nke ha na di ha nwere nkewa. Ụfọdụ na-apụta, ụfọdụ na-ekwu na ya bụ nwoke a na-anọsi ike n'ihu ọrụ, ya bụ nke ndị Igbo ụfọdụ ha si na ọ 2 minutes man, na nwoke a na-adị ka nwoke na ọ na-eme ha dị ka nwaanyị. Ya bụ ife jọgburu onwe ya. Ụfọdụ pụta ha si ihe nwoke ji wụrụ nwoke pere mpe na ọ na-eme ha ruo n'isi njedebe, ya bụ nke ha na-akpọ ọgazim. Ihe a ọ na-edubatakwa ọtụtụ ụmụ nwaanyị na-eme ihe ibute ịgba n'iro a. Agbawa n'iro na amana ife amana ihe kpatara ya na-asịkwa na nwoke atụkwasịzi onye ọ lụrụ alụ obi, ịga nke butere nke paternity test, nwa akwụkwọ nke m nwa awụ nke. Ya bụ eziokwu. Ihe dị otu a na-ebute ịgba n'iro, mana gị lee anya ya bụrụ ma di gị ma ọ bụ nwunye gị emeteghị ha ihe ka isi chọọ, ọ dịra gị ịkpọ ya, n'ihi na ọ wụ ofuko n'ụwa. Akwa oge ụkọchukwu na-eme ya bụ alụmdi na nwunye, ọ sị na ofu mmadụ abụọ ga-abịazi ghọọ ofu. Ọ dịra gị ịkpọ di gị maọbụ kpọọ nwunye gị, ụnụ anọrọ ala tikọta isi ọnụ wee dozie ya bụ okwu, wee mara otu a ga-esi eme ya. Enwere ọtụtụ ihe ndị na-ebute nkewa. Ụfọdụ na-awụ mgbe ụfọdụ nwata etoru wara ọgọdọ. Ịma na enwere ilu ndị be anyị na-asị nwata etoru wara ọgọdọ eburu ya wee buru ọgọdọ. Anaghị ejikwa n'ike etika nshi, n'ihi na gị jike tika ya ya gbazusi gị ahụ. Ụfọdụ ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị, ọtụtụ n'ime ha ọ bụ ezie na ha agbagolitege na afọ, ya bụ nke ndị Igbo na-akpọ age, ịlụ di maọbụ ịlụ nwaanyị, mana ọ bụghị ịgbagote n'afọ bụ isiokwu. Ụfọdụ agbagotege n'afọ, ha nwere ya bụ ego, mana a na-etoru ihe a etoru site na akọnuche. Ị ga-akwado obi gị akwado wee kpebie na ịchọrọ ịlụ nwaanyị. Ya bụ alụmdi na nwunye a na-atọkwa shuga ka ụfọdụ ndị si chee ya, n'ihi na ọ na-eme ụfọdụ ndị hụ di na nwunye na soshal midia ka ha yi ofu akwa
jide onwe ha aka ụfọdụ bịa ha amị onwe ha ọnụ a na-eti ya dịka otu esi atọ ya bụ ife ya na-atọkwa otu esi ịma ihe gbasara alụmdi na nwunye ịbụ mma mgbe ụkọchukwu na-agba ha akwụkwọ na ụlọ ụka ịnwa alụmdi na nwunye ọ bụ na ihe na-aga siriri werere wụrụ ihe na-atọ oke ụtọ a ga-eti gị for better for worse ịghọtago nghọtahie ga-anọ dị ya ịghọtago nghọtahie ga-anọ ya and ilezi anya ọwụ ihe oke shuga ya mere m ji kwụsị ọwụ ebe ahụ ka ndidi ya bụ nke ndị oyibo na-akpọ patience tolerance ebe ahụ ka ọ ga-abata n'ihi na ya bụ alụmdi na nwunye ọ na-atọ shuga e nwere ka ọ ga-eru mgbe ụfọdụ akọ ya aka na aka ọ ya na-eme m na-eji ekwusị tupu nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa abawa na ihe gbasara alụmdi na nwunye ọ ga-ekpebi na ọ chọwago ịlụ di maọbụ ọ chọwago ịlụ nwaanyị n'ihi na gị lee anya na ụbọchị taa ọ na-eme ụfọdụ ụmụ agbọghọbịa ndị enyi ha nwaanyị alụwago di maọbụ ụfọdụ ụmụ okorobịa ndị enyi ha nwoke alụwago nwaanyị n'ihi na ha eji ego onye ọbụla agbapụ gaa bido kwụ ụgwọ isi nwaanyị ịnọ na-akwụ ụgwọ isi nwaanyị mara eji na-ahịọ ebe niile ọwụ otu a ka esi eme n'ihi na gbọm isi akpara alibat isi gị na-alibat ọwụ ofu mana gịla anyị na obodo anyị taa ụfọdụ ihe ndị dị otu a na-amaghị esa ụfọdụ ụmụ nwaanyị n'ihi na enyi ha nwaanyị emewele ha chọrọ iso eme Chikọdị alụọla di Chikamso alụọla di Chigozie alụọla di Amarachi alụọla di tupu ga amara ihe na-eme na enwe ofu nwoke bịara abịa feriele ya ọnụ tupu ị mara ihe na-eme na eyiele marriage eruzie echi ya na-ahịọ kpamkpomkpom ma alụkwaghị ma ọ ogbu ile m aka n'anya ma ọ tajiela ihe dị na alụmdi na nwunye siri ka ihe na-ebute nkewa karịrị akarị mana n'uche nke m ihe ndị m chere na-ebute ya n'ihi na gị lee anya ọwụ nwata nwaokorobịa maọbụ nwa agbọghọbịa etoru gbaba na alụmdi na nwunye n'ihi na a na-etoru ihe gbasara alụmdi na nwunye etoru ụfọdụ ndị wu ịgba n'iro nwoke maọbụ nwaanyị ihe ndị mmụọ chere n'uche nke m na-ebute ya. Maazị Egwuogu ihe gbasara feminism nke ụmụ nwanyị na some of ụmụ nwanyị na-etigo uche ma ọ jie n'anya isi na ka ego isefu ihe anyị ichere na o nwere ike butekwe mgbasa ọ nkewa na alụmdi na nwunye ka ihe ichere na datin o sokwe ma gị lee anya n'ụbọchị taa na-ebuteghị ya bụ nkewa na alụmdi na nwunye ya bụ ihe gbasara feminism ọ na-atọ m ọchị ma ekwu ihe gbasara ya n'ihi na mụnwa enweghị ihe nwere ikwu gbasara ya mana ihe m na-ekwu na nke m onye ọbụla menwe uche ya ya gara gị ọfụma dịka isi chọọ nsogbu adịghị mana ya hụghị ahịa nsogbu adịghịkwa n'ihi na onye ọbụla mere ihe ọbụla o mere onwe ya mana gị lee anya ya bụ ụfọdụ ụmụ nwaanyị ndị nke na-emeghe feminism na-etinye aka na-amaghị ese ụfọdụ ụmụ nwaanyị anyị ihu n'ihi na gị lee anya nwere ụfọdụ n'ime ha ndị nke si na ha na-emekwa feminism tupu ị mara ihe na-eme na ha agbapụ si n'azụ gaa lụọ di ma ọ bụ si n'azụ na-eme ọtụtụ enwe ndị ka si na ha mere feminism mgbe gara aga tupu ị mara ihe na-eme na ha atụrụla ime ha alụbeghị di ọ ya na-eme m ji anụ m etinye ọnụ na ihe gbasara ha ma ha na-akọ ihe dị ụta ihe m nwa na-ekwu nke onye na-eme ya dịrị ya mma si ya gazie odode biko just gbaghara ma ọ kpọkwara one question ka ihe ifilili ka ifili na nwoke na nwaanyị ime oyi before lụlụ ka ihe ị chere ka ịchọ ka nwoke na nwaanyị ọka mma na ha gawara direct ga lụọ onwe ha ka ihe ị chere oyi before lụlụ ka ije ọsọ lụọ without oyi ka ihe ị chere gbasara dat n'uche nke m ga-asị na oyi tupu alụwa dị mma n'ihi na ị ga-anọ ka ata bile ụra gaa hụ ofu nwata nwa agbọghọbịa ga-eburu mmanya gawa be ha gaa gwa nne ya na nna ya maọbụ ndị be ha na ị chọrọ ịlụ ya n'ihi na ọ ga-adị mma tupu gaa alụwa nwaanyị maọbụ tupu nwaanyị alụwa nwoke gaa mara onye gị na ya na-emekọrịta ihe biko ọ na-adị mma mmadụ ma onye na-akwa emekọta ihe iwe onye a gaa mara iwe ya n'obi agwa ọ na-akpa maọbụ ihe dị otu a mere otu ọ na-esi
arịa ati to it maka na ọ ga-awụ ihe jogburu na ijọsụrụ bili ụra ga lụrụ onye na-amaghị onye ọwụ ọ ga-enye nsogbu n'ihi na ihe ndị dị otu a ibili ga lụrụ nwata nwa agbọghọbịa gị na ya na-akpa ha akpa ma ọ bụ ịmaghị onye ọwụ ma wa etutere ya etute ga-agbapụ ga lụrụ ya ọ na-ebute nsogbu n'ihi na unu ma abụọ aghọtabeghị onwe unu n'ihi na ọ na-adị mma mmadụ abụọ na-emeghe aghọtata onwe ha ọ bụghị na ihe gbasara alụmdi na nwunye enwe ha akwụkwọ eji alụ ya maọbụ manual enweghị eke dị 100% onye aka ya sị karata dị first ọ ya nwa onye ọbụla nwere ilu a na-atụ mgbe so onye bute ọgbanje ka ya yọwazi chukwu ya na ya alụwa ya ọ ya mụwa chere so ọ ga-adị mma nwoke na nwaanyị akpa akpa tupu alụba dịka ya edo oge anya ga mara onye gị na ya kwa emekọ ha ka ọ hapụ iwe ruo echi ya dawa ọtajiela m aka ma ọ tajiela m ụkwụ my manager said the devil you know is better than the angel. Emang we hand down which are okweji abag ya isochi azụ. N'ezie maazị ego ga enwezi ka ọ hapụ n'ọnụ maka ebutechago ihe niile mbụ n'obi. N'eziokwu elụbeghị nwaanyị. Mmadụ ma alụbeghị m. But ihe na-eme na social media na ụbọchị taa efe n'idigo ịkụziri gị ihe na-edere matacha gbasara ihe alụmdi na nwunye ọdụ ekpere m ka ya hapụ ịdaba na ụdị ọnwa because ihe a ihe jọgburu onwe ya ya ihe a ihe jọgburu onwe ya ite ka otu esi ekwe na ọbado mekọ ịma ihe mmadụ na-aba n'ime ya pụta mgbe a na-aga n'ụlọ ụka na-asụ for better for worse a na-ekwu ọ dị nnọọ izi abatazi afụzie ote the thing said and again ejukwa m truly ihe gbasara feminism a na-adịkwa ibute ọgbaghara na ezinụlọ baka even ma mgbe ekere nwaanyị mgbe ekere nwoke kee nwaanyị even n'ụlọ ụka a na-ekwu that na nwaanyị ga-anọ n'okpuru nwoke emini na ọ ga-awụ odibo ya ma nwa be ya ihe mere nwaanyị is ọrụ onye enyemaka were partner because asa aka nri kwụ aka ekpe akwụ aka nri so n'ime ihe gbasara ezinụlọ nwoke na nwaanyị ihe na-ediri onwe ha oke na-atụfughị oge achọrọ m iji ohere a kelee ndị niile na-anụ olu anyị taa and onye ọbụla na-ediri ihe gbasara ajụjụ onye ọbụla na-ediri ajụjụ ma ọ advice nwekwara ike tinye na our comment section enwezi ka ọha m n'ọnụ maazị egwu ọgụ ekwutechago ka ọha anyị n'ọnụ so m ga-eji ohere a ka m were everything na ha fee na aka maazị egwu ọgụ ka ị ga-esi ihe na-edekwara ịgwa our fans na ndị na-ekiri ihe onyonyo anyị na ndị na-agbasakwa ozi anyị na-eke na our social media platform ka ihe na-edere egwu ha Igbo ndị ọma na-ege ntị asị m ya dịkwara unu na mma achọrọ m iji ohere na-ekele mmadụ niile ndị nke na-etinye aka ịhụ na onyonyo nke anyị na-emepụta na unu na-ekesa ya na-eru ọtụtụ ndị na-amaghị ihe gbasara Salem TV ntị achọrọ m iji ohere na-ekele unu niile na-agwa mmadụ niile ndị nke na-ekesa onyonyo m na ana m ahụcha unu niile na-ahụ dịka unu si ekesa ya bụ onyonyo unu anụla ihe anyị kwuru taa gbasara ya bụ okwu alụmdi na nwunye n'ezie ọ bụ eziokwu na anyị alụbeghị nwaanyị mana asị uche onye adịghị njọ ya ha anyị nwara nwaanyị echere gbasara nụ maka gị nwana nwoke nwere ike icheke gị ya nwana nwa ya nwere ike icheke ya onye ọbụla na uche ya mana na-atụfughị oge anyị nwere ike dịka ụbọchị na-aga anyị ga-akpọtakwa ndị merela ya bụ alụmdi na nwunye ka ha gwakwa anyị ọtụtụ ihe ndị ha nwa na onwe ha chere Igbo ndị ọma na-ege ntị asị m ya dịkwara unu na mma mana dịka anyị na-elecha ya bụ onyonyo nke anyị na-ezipụta ga-agba mbọ kesa ya ka o ruo mmadụ niile ntị ndewonu ndewo maazị egwu ọgụ ndewonu ka abalị taa mara unu mma ndewonu